Akwụkwọ Joshua isi nke 12. Ma ndị a bụ eze ala ahụ ndị ụmụ Izrel tigburu, nweta ala ha n'ofe Jọdan n'akụkụ ọwụwa anyanwụ, site na ndagwurugwu Anọn ruo ugwu Hemon na Araba niile n'akụkụ ọwụwa anyanwụ. Saịhọn bụ eze ndị Amọrait, onye bi na Heshbọn, na-achịkwa site na Aroea nke dị n'ụsọ ndagwurugwu Anọn, n'etiti ndagwurugwu ahụ na nkewa Gilead, wee ruo mmiri iyi Jabọk bụ oke ala ụmụ Amọn, na Araba ahụ ruo oke osimiri Kinerọt n'akụkụ ọwụwa anyanwụ, ruokwa oke osimiri Araba bụ oke osimiri Nnu n'akụkụ ọwụwa anyanwụ, n'ụzọ ije Bet-Jeshimọt, na ndịda n'okpuru mkpọrụbe Pisga, na oke ala Ọg bụ eze Bashan, onye sitere na ndị fọdụrụ nke Refaim, onye bi na Astarọt na Nedrei, na-achịkwa n'ugwu Hemon na n'ime Saleka na n'ime Bashan niile, ruo oke ala ndị Geshua na ndị Maakat, na nkewa Gilead bụ oke ala Saịhọn bụ eze Heshbọn. Moses bụ ohu Jehova na ụmụ Izrel tigburu ha. Moses bụ ohu Jehova wee nye ya ndị Ruben, nyekwa ndị Gad, nyekwa nkewa ebo Manase ka ọ bụrụ ihe nnweta. Ndị a bụkwa eze ala ahụ ndị Joshua na ụmụ Izrel tigburu n'ofe Jọdan n'akụkụ ọdịda anyanwụ, site na Beal-Gad n'ime ndagwurugwu Lebanọn wee ruo ugwu Halak nke na-arịgo ruo Sia. Joshua wee nye ya ebo Izrel niile ka ọ bụrụ ihe nnweta, dịka esi kee ha n'oke n'oke, n'ugwu na n'ebe dị ala ala, na n'Araba ahụ, na n'ime mkpọrụbe niile, na n'ọzara, na n'ime Negeb, ndị Het na ndị Amọrait na ndị Kenan na ndị Periza na ndị Havit na ndị Jebus. Eze Jeriko otu, eze Ai nke dị n'akụkụ Betel otu, eze Jerusalem otu, eze Hebrọn otu, eze Jamut otu, eze Lekish otu, eze Eglọn otu, eze Gezi otu, eze Debi otu, eze Geda otu, eze Homa otu, eze Arad otu, eze Libna otu, eze Adulam otu, eze Makeda otu, eze Betel otu, eze Tapu otu, eze Hefa otu, eze Efek otu, eze Lasharon otu, eze Madon otu, eze Hezo otu, eze Shimron Meron otu, eze Akshaf otu, eze Tianak otu, eze Megido otu, eze Kedesh otu, eze Jokneam n'ime Kamel otu, eze Doa n'ebe dị elu nke Doa otu, eze Goim n'ime Gilgal otu, eze Tiaza otu. Eze ahụ niile dị 111.